Na ozu ahụ esibego isi ike na na n'onwe n'ebe ọ nọ wee nwụ, afụ ya n'oge, ma ọ bụ mgbe eji wee chọpụtazi na ọ nwụgo, o sibego isi. Ndị enyi ebe ha kwụsị n'ebe tere aka. Eziokwu. Kwụsị n'ebe tere aka, kechie imi, kwuo onye ọ na-akpakọrọ aka. Ife ha na-eche bụ ka onye nje bupụta ozu ebe ọ dị. Ọ bụrụ kịta a na-echekwa ozu echekwa. Na oge gboo ahụ, na nke dinta adịghị enu, maọbụ agwọ agbụgbuo ya n'ọfịa, ọtọgbolo ebe a na-achụ ya, ọ ga-eji wee fụzie o mebigo. Ibunatazi afịa arụ, ọ na-esiwe gị isi, maka na ebe isi ozu na-ebido bụ n'ọnụ na n'imi. Eziokwu. Ọnya mere n'oge gboo, efu ozu dị n'edina, etite etinye owulu n'imi, tikwe owulu n'ọnụ ebe isi na-esi apụta. Owulu ahụ adịghị etiti kịta, maka na a na-echekwazi ozu ọfụma kịta. N'oge gboo, afanyesi ya ihe ọcha n'imi ka isi wee desina n'imi ya wee na-apụta. Wapụta. O si ha n'isi a, o nweghị enyi ya ga-eluzi ya nso. Onye ọzọ ga-eluzi ya nso ọfụma bụ nwanne ya na nwanne m amatara mba. So ya na na anyakụdo ya n'ahụ. Onye mere na ifu nta na-ebunata ozu, ozu mebiga emebi, adịrị na akpati do ya na do ya do ya n'ụgbọ anyị. Nwunye ya nọdụ n'ime ebe ha dọnyere ya. Eziokwu. Nwanne ya nwoke anọdụ n'ime ebe ha dọnyere ya wee si Sokoto na-anata. Ọ dịkọta osie, ma nwanne ya ga-anọ n'ime ebe ahụ, n'ime ụgbọ anyị obele adọnye ozu anyị n'ime ya. Ha dọnyekwa oche n'ime ụgbọ ahụ dị, ị ga na-afụ na ha oge ụfọdụ. Eziokwu. Onye nọ onye na-akpati nọ nso. Ndị enyi ya ga-agba ụgbọ anyị ọzọ ma mma nataba ha chọọ izu n'obere ozu a. Mana ọ nwanne ya ga-anọ n'ime nke ahụ na-esi isi. Eziokwu. Ị gaghị asị m ndị bụ na mama mba na ozu a na-eze asị ọrụ nwanne gị ife na amakwado kwuo ya, maka ihe nta n'ụlọ wee kwuo na ọgbọ gị na na ụmụnna na ikwu na nwanne gị na-esi isi na ị gaghị abanye n'ime ya. Ụmụnna ihe a kọrọ gị gba ọnya mere na ọ dị mma nwanne na nwanne isi okwu. Ozu si sibe isi, enyi ka nwanne ana. Eziokwu. Ozu si sibe isi, nwanne ebuo ọ ebe inu ahụ isi ya bụ na ihe nwanne gị meelụ gị, onye zi ya eme nkwu ya. Onye zi ya eme nwunye nwanne gị nwere N'agbanyeghị ka ụnụ dị. N'agbanyeghị otu nzu wee se okwu, maka na onwe ya, ọ bụrụ na unu na-ese okwu, nwanne gị wee nwụọ, ndị Igbo sị na ahịa esere okwu n'ozu, ahịa esere okwu n'ọnwụ. Ndị ụmụnna gị niile maara na gị na onye, mana ha ma mgbaghara gị na ọ bụ na n'ime họrọ nwanne gị ihe i kwesịrị imerie. Onye mere ha ji wee tụọ inu sị na onye fụrụ nwanne ya, fụrụ ozu nwanne ya n'ụzọ, o buteghị ozu ya ahụ, so nwanne ya wee nwụ. Inu ndị gboo, onye fụrụ ozu nwanne ya n'ụzọ mana o buteghị ya, so nwanne ya wee nwụ. Ịnata ebe a na-akọrọ anyị n'ife ozu nwanne gị n'ọmụọ wee nata n'ogide ebe a na-akọrọ anyị ya, ịma buteghị ya ebe ọ tọgbọ, ịmara iso ya nwụ, ọ bara uru na-eme nọ. Ya bụ na nwanne ebuka, nwanne bụ ife ukwu. Adịghị emechi anya nwanne ya emechi. Cha cha. Ọyị adịghị emechi nwanne, anọchi anya nwanne. Daalụ okenye, Chukwu gọzielu m gị ka anyị na-aga n'ihu.